n'ọkwa nọ n'ụlọ ọgwụ ka eti wee bute mmụọ mmiri Afuluanya n'ụlọ ikpe nke enwere n'Awka na Anambra steeti nke bụ na ya bụ mmụọ mmiri na ọ hazikwa aga nwa ije n'ọkwa ntu a ka ụfọdụ si wee tekpụrụ ya n'aka ụfọdụ tekpụrụ ya n'ọkpa wee butie n'ime ụlọ ikpe. Hei, ndị mmadụ na-ajụzi ndị ụlọ ọgwụ nweti n'ụlọ ọgwụ fa wee burie ọha na fe enweghị baskuru eji akwa ndị agha aga ije baskuru eji akwakwanụ ndị ahụ esichaghị ike eji wee tie etu a wee burie wee bute n'ụlọ ikpe na onye nke bụchara nwa mgbafọ na otu onye dibịa maọbụ otu onye eze nwaanyị anwụnahụghị ya n'aka bifo ọchịchị Anambra steeti rituo na ọdụ ọkwa ka ntị ya anụfe ife. Bịakwanụ ka unu nụrụ nke na-afịa dịka ndị Sahara si wee depụta maka ya bụ mmụọ mmiri Afuluanya bụ ogbanje wee na-akọwa na-enwere ndị ụlọ ikpe a na-akpọ ndị Favour of Fame ya na ndị be ezinụlọ be mmụọ mmiri Afuluanya na-ebokwanụ ndị agụ na-eche mba ebubo allegedly na fa na-akọwa na ndị agụ na-eche mba napụrụ mmụọ mmiri Afuluanya ego na fa napụrụ ya 5 million naira wee na-agwa ya na fa ya atọghapụkwana ya mana ruo tata na fa akpụpụbeghị ya n'ụlọ ikpe andị na fa atọghapụghọkwana ya andị na fa akpụrụghọkwana ya kpụjee n'aka ndị polisi na ezigbote ahụ na ayakwana ya bụ mmụọ mmiri Afuluanya na kọstọdi ndị udo na-achị na mmụọ mmiri Afuluanya na-agbọkwọ n'ọbara n'ọnụ na-anyụ ọbara n'ime afọ ya niile bụsọ ọbara na ọbara na-ehusiti ya n'ahụ dịka nwaanyị onunu ọbara fa wee na-akpọchara nwa mgbafọ ka ọ gbatalụ fọsọ enyemaka na ọ bụrụkwa na amaghị ife emelụ na nwanne fa nwoke bụkwanụ mmụọ mmiri Afuluanya na ọ ya anwụnahụkwafa na kọstọdi ndị gọọmenti Anambra steeti na ndị udo na-achị fa wee na-akọpụta na mbọsị abịa kpụrụkwanụ mmụọ mmiri Afuluanya n'oge Maachị 2026 bụkwanụ 20 something na fa tiri ife mbụ ndị udo na-achị allegedly nke ndị mmadụ na-asịzikwanụ na mgbe mmụọ mmiri mere vidio nke izizi na o nwekwa apa afọrọ ya n'ahụ ọ na-abụzi na ụmụnne ya ka etiri ife ka ọ nọọ mmụọ mmiri ka ọ bụ na-esotie ka nke nwa na-etitere ya ka ọ na-agbaziri ọbara n'ọnụ nwanne ụnụ amarụkwa ife ndị Sahara dekwa ka nna akọrọ ụnụ wee na-akọwa na ya bụ mmụọ mmiri Afuluanya na ọ na-aba eburukwa ya jee ụlọ ọgwụ na ndị gọọmenti na-ebukwa ya eje ụlọ ọgwụ kama na ọ na-aba elu enyechaa ya ọgwụgwọ nsọ ka ọ dịkwa mma eburukwa ya nata n'aka ndị udo na-achị n'ime ụlọ nga ebe ọ nọ ya bụ ife na-eme ya amanyitekwa wee na-eme ya ụnụ makwa na ahụ ndị aṅarị na ahụ ndị nke fa dị mma na ọ bụrụkwa ofu na ahụ ndị aṅarị na-enwekwaru ka esi ya chara nwa mgbafọ bụrụkwa na ọ ya hapụ mmụọ mmiri ka o si n'ụlọ biya na-abịa ọ kakwuo mma kama ya akọnyekwa akụkọ ọjọọ n'isi ya amakwa m ife a ya akpọ nke a bikonu o wee bụ na unu na-anya n'ife onyonyo a unu ya afụkwanụ Ekehit nkata ọgwụ iyi ka iyi alụsị agọrụ chukwu nkata na-agbapụ ozu afọ na afọ ajelu ụlọ ikpe tata anụnwa bụkwanụ 24th of April 2026 unu nekwa anya unu ya afụkwanụ Ekehit aka na-asụ ụchụ worldwide huyu moto folo huyu mata folo Father all the men unu nezikwa n'anya unu ya afụ na afọ ya egbukekwa afọ Ekehit egbukekwa enwekwala nwa dibịa ọzọ eso wee kpụrụ a na-akpọ Igwe Lazarus ya bụ onye nke anọ dewere Ekehit yikwanụ traụza na-acha mmemme mana onye nke ahụ mbọtị ya kpuji ya afụghọkwana ya n'ihu akwụkwọ nke a bụ mbọtị izizi ya na-afụkwana ya o sokwanụ wee ju ụlọ ikpe nọọ mmadụ ịta anụnwa prọs mmụọ mmiri Afuluanya bụ ife bịalụ n'ụlọ ikpe nke dị n'Awka tata anụnwa bụ 24th of April 2026 inekwa n'anya na anya bụ ife onyonyo n'ihi afụ na Ekehit na Onyeze Jesus na Lazarus Igwe na fa ji ụkwụ fa wee bịa mana onye nke bụzi mmụọ mmiri Afuluanya na-ebu ya ebu n'aka buru ya n'ọkpa wee sekpụrụ ya ka onye anọghọ n'aka ndị gọọmenti ụfọdụ na-ajụzi ọ na ndị gọọmenti amaghọ n'ọnụ ụlọ ọgwụ ka ọ nọ ka ọ na fa ya provaidi nwuri ya baskuru eji akwa ndị ahụ adịghọ ka e wee bute ya n'ụlọ ọgwụ ka ọ na-abụ na ndị ụlọ ọgwụ nweti n'ụlọ ọgwụ fa wee buru ya fa amaghọ n'ụlọ ikpe ka a na-ebuji ya ndị bịa buru ya ebe ahụ ọ na fa atịghọsi ibunye fa baskuru eji akwa ndị ahụ adịghọ ka e wee bujie ya ụlọ ikpe nke bụ na ekpechakwa na ya ebuchighị ya azụ ụfọdụ na-ajụdụ ọdụ nesesịrị na ntụ ahụ adịghị ya ọ na ndị gọọmenti edeghọrụfa akwụkwọ na mmụọ mmiri nọ n'ụlọ ọgwụ o kwesịrị na-ekwesịrị isikwa ebe ahụ wee kpụrụ ya ka onye enweghị mmadụ wee kpụta ya n'ụlọ ikpe ka ọ na o nweghọrọ ya na-eriprezentị ya bịanwu n'ụlọ ikpe gwafa na mmụọ mmiri na ahụ adịghị ya onwe ife ekpeta n'ụlọ ikpe ezielọ ya ozijeri ya ewee tie etu akpụrụ ya ka ọ atụrụ enweghị onye nche ife adị ọkwọnụ mma na-ekwa foto nke fa tinyere ka eti wee kpụghata ya bụ mmụọ mmiri n'ụlọ ikpe ọ dịka onye a na-akwa aka dịka onye a na-akwanye ya na-aga unu fụ na ọkpụ nweghị ọkpa o ji aga ije n'ike adịghị ya unu na-akwụ ya anya na-aga ọkwọ nke m fụrụ n'ihu akwụkwọ tị ka m wetara unu ama akwụkwọ ka fasizi wee jee ụlọ ikpe nwa na ndị ọkaikpe na fa abịakwarụ ka ọ na fa abịaghọ ụnụ mana ikpe fa na Anambra steeti na ụfọdụ fa na-eje ebe ahụ na-eburu je eburu na
ụfọdụ abịa atị na afụghị ndị ọkaikpe, ụfọdụ abịa onweghị ife aya ekpe atị nọ mbọchị nwa ka ebidokwa ikpe n'isi. Na ka o si gbatakwụrụ kịta na ya amabeghị ife ekpetakwanụ n'ụlọ ikpe na ekwuo ife ekpetara na ya abịa mee ka unu marụ. Mana ife ndị mmadụ na-ajụzi ebu na ntụ esi wee buru mmụọ mmiri n'ọdụ ya na iwu abụ na o kwesịrị iso wee bịa nya bụ ụlọ ikpe ka ọ na dọkịta edeghị ọlụfe akwụkwọ n'ọnọ n'ụlọ ọgwụ ka ọ na ọhụ n'aka ndị gọọmenti nwa ka esi buru ebuje n'ụlọ ọgwụ. Kedu ka fa si wee bupụta ya n'ụlọ ọgwụ bute ya n'ụlọ ikpe ka ndị gọọmenti ya na-eche na mmụọ mmiri na ọ na-aghọrị ife aghọrị na ọ na-eme ife anụnwa ka e wee hapụ ya ka ọ na dọkịta na-agwọ ya n'ụlọ ọgwụ ahụ ọ gwaghọfa ife na-ayị ya na ọ bụrụ na ọ na-emefa nghọrị na dọkịta ya anọkọta deelụfa na ife dị etu a na-eme ya na ọ na-agba ọbara n'ọnụ na ọ na-anyụ ọbara.